n'ọlụ a mba o it's not my portion. Olelu unu si wee kwuo na afọ anyị ka anyị na-achụ na ọ nwụrụkwa ya ji nke ya asị m ọkụ agụnyela nwata n'aka nwanne regbunu ya ọlụ ka anyị eme ụwa ọlụ ịgara egbu n'anyị ibe nna nna anyị ha napụrụ anyị ọ ga-eregbunu anyị ka egwu ịgaghị egbu n'anyị chacha egwu ịgaghị edunaga anyị ọlụ ọ ga-egbu n'anyị egwu ọ ga-egbu n'anyị ka njọ ga-egbu n'anyị onwere ife anyị mere ga-egbu n'anyị onwere ife anyị mere Olise kwere akụkụ gị nwa n'ilu ọrụ ahụ ọkụ ife iziri anyị ka anyị na-eme esi na ọ bụ ịgbapụ ka ngozi ji abịa n'ilu ọrụ ka anyị nọ ife anyị ga-ejiji ụmụazị ndị ka anyị na-achọzinụ ọmụkwalụ ka ọ ya adị ma ọkụkọ tabụ onye anyị eji efi wee kwa ịkwana ife bụ ụmụ gị onye mma egwu na-esi a were ba bụkwubiela ya okwu a ife onye ji eli ya bụ ya dị n'ụwa ụmụnne m ebe onye si atị afọ ya bụ ya na Naịjirịa ị na-alụ ọlụ Chineke ọlụ nwe egbu n'anyị ị na-alụ ọlụ moto nwanne m moto egbu n'anyị ị na-arị enu ete nkwụ nwanne m adakwa n'enu chachale ibaji achafu egbu n'anyị ọ na-enu ụwa n'ọkwụ ụwa ka anyị nwane mmehie onye na-agba mbọ ga-enweta ife dị mma n'ọbụrụ ọnwụ ka anyị chọrọ jebe n'ọkwa ndụ ka anyị na-eji mmezi Olise bi n'igwe ga-enyelu anyị aka n'ụwa ọlụ ịgaghị egbu anyị chachale egwu ịgaghị egbu anyị enugo onye mụmụtụ ikwuru ka ọ dị biko wọlọji mezuola ya ebela ọkpafọ ya n'ogodo anyị asị m ife menanye ebe anyị na-achụ afọ anyị one n'ụwa ana ga-eji ụjọ wee dara enwe n'enu n'ebe akwa oyi m no food for lazy man n'oyibo kwuru ya ọsụkwa na-eti okwu ka eji eji okwe n'ụwa akwụkwọ nsọ welukwue the blessings of the Lord will make it rich and the added no sorrow chachale ya bụ n'ọgbafọ ya n'obodo anyị Olise ga-ele ọnụ onye mmegwu na-ekwu okwu n'isi ụmụnne m asị ọkụ agụnyelu nwata na aka elegbukwana ya Olise doga ụmụnne nne m hustling n'obodo oyibo unu agaghị anwụ n'ilu ọrụ anyị onye amụma egwu ndị pilot na-anya plen unu agaghị anwụ n'ụgbọ enu n'ọkwọfọ ka na-agụ ma ndị na-anyazi ụgbọ mmiri unu agaghị anwụ na mmiri onye na-anyazi ọkada agaghị egbu gị n'ụwa ọla afọ iri na-atụ ma ndị na-azụ afịa ehi unu agaghị anwụ n'ime ya bafịa ahụ ma ndị na-alụ ọlụ oyibo promoshọn agaghị egbu unu egwu ụmụnne m ma ndị na-anya keke na pepe unu agaghị anwụ n'ilu ọnụ ma ndị mesin ma ndị kapịnta unu agaghị anwụ n'ilu ọrụ ife ọ bụ niile na-eme nwanne m ọrụ agaghị egbu gị oge ị na-ebu n'anya nwere ife anyị mere ị
na-ebu n'anya o nwere ife anyị mere ọlụ ebu n'anya ọlụ ebu n'anya ọlụ ebu n'anya ọlụ ebu n'anya ọlụ o nwerekwa onye ndị nke o nwere ozugbo ya nọsi elu ụzọ maka na ọlụ Chukwu ziri m ka nna alụli aka m dịkwa ọcha n'ụwa maka gị onye na-achọ m ọnwụ ihe jikwa isi webulie Olisa mara ife m na-ekwunu ibe tinyela onye ka o ji aka onenu ohenugo ibe tinyelu m n'ọba egwu nyaba egwu ka mụ ka ji aga nyaba egwu ka mụ na-enye ube nyaba egwu ka mụ ji eme ụwa egwu ị gaghị egbu m ebe ọlụ Chukwu egburo nna m ịgwa ya egbu m ndị obi agbọwelu nwanyị ndị obi akpọ ọkụ na anụgo ka ofe lọrọ alọzuelu nni nwayọọ enugo ọzịkwa ya mụ ka mụ talụ wee gba n'obi onye mụtazie na-abụ m n'anya nnakwa eteki ọ bụzikwa ya ife mere mmadụ Chukwu ya emeghị ya ka ahụ kọfa ibe onye ji tọli mmadụ ka eji atụrụ ya n'ụwa dibịa na-agwọ ọtọlikoweli ike ị na-enu ka njụali ọmara kwuo na-agwọ ọtọlikoweli ike ị na-enu ka njụali si onye adịrọ n'izu ma ife mekọrịa n'enu ụwa tata na chi onye adịrọ n'izu n'ife mekọrịa n'enu ụwa ọ dịgasị igbu adị anwụ n'oge ọ dịgasị igbu adị anwụ chachali mụ na Chimodi na mma onye bi n'igwe na mụ malịa mụ na Chimodi na mma onye bi n'igwe na anya amalụ m ọfụma nyeziri m ọlụ nnalụ n'ụwa nyanyelu m egwu njeje ọzikwa ọlụ onyere gị ka mbịalụ ka ndozie ma ndị zukwuru na anya bụ egwu ma ndị ziri otu esi emebe ma ndị nyere ngụva ji weligo emedịrị m gịnị ihe ụmụ ụwa ndị obi abụọ ọkụ agụnyela nwata n'aka ọ na-edegbunu ya ọlụlụ ife amụrụ amụ ka ife agwọrọ agwọ ọ gaghị egbu inuṅo ị gaghị egbu mụchacha ọlụ ị gaghị edu n'aka asị m ị ga-egbunu ume ga-ezuru ya ị gaghị egbu ị na-aga egbu mmụọ onwere ife mmeri ị na-aga egbu mmụọ onwere ife mmeri